So because ga ga jene Maazị Nnamdi Kanu. Ama m na nwere ike ihe tụmgba ha eto okwu m zọ n'ala. I don't care madam onye ọmadụ onye mbụ. All from ihe a na-eme ka m ji mara. And akparịbedị m mbụ. Akparịbedị m mbụ mana agịdị m agba ya nkịtị. Egbukwa anyị. Because mmadụ onye ọ ga-awụ ụmụ m na-alụ ụlọ. Ofu onye mee ya apụta n'ọsọ mgbe ya na-akọsụ trọbụl. A na-egbuchicha ya ụmụaji. Ụmụ nwaanyị egbuchi ụmụ otu a mụrụ ndị nke m ka esi emu nke. A na-ekwechi okwu ndị anọ ga na-akọ nonsense. Na-akọtu. Ana na ngọ nọ na nke yes. O kwesịrị nọ na ngọ wee freedom fighting. It's part of it. Onye ọbụla wee freedom fighter na-aba ọ na nke a ka ị ga-anọ they put way pressure. Then asị m pụta gị sị mba sị dị izere Biafra. Mandela 3 times go and read it. Asị Mandela ngwa pụta ngwa were president ngwa ya asị ha no. I will die until I get the freedom of my people. 27 years. Not 27 years. Mandela joined the ANC in 1944. Ganga na 1962 or 64. So back on 1944 and 1962, that's 20 years. There 27 years to 20 years. 47 years. Imagine I'm the kind of honor for this struggle. Ọ ga-ala nga ya nọrọ nga ahụ chekwa onye ọbụla ka anyị niile kọwazie mụ abụ Lolo Nneka ga-esa alụ ama efesịrị ndị amị ebe ọbụla ihe ha na-ekiri nga na-ajụ oyi ebe ọbụla asa na-aga m ga-aga tii ego oke m mana ọbụdo to ose emege ụmụ anyị agada ụmụ ya niile n'obodo oyibo ụmụ Maazị Nnamdi Kanu n'obodo oyibo enwe nwe ya nọ hie nwaanyị ọ gaghị ebi ụjọ anyị Biafran Liberation Army enwe nwa ya nọ hie ọ gịnị dị onye ka a na-aghọrịdị I'm madam onye police account before. Or tell me na activism. So, ihe m na-ekwu okwu na enwe ihe ndị a mere gị iji na-ata ha ahụ maka ọrụ ha na-arụ ụwa ahụ. Nwee two group. Anụbeghị m gachi na asa nwere pụta before shaa njide nke ụka. Shaa achala ugo ụka. Shaa dalento na ụka. Ahụbeghị m gachi ka nwere pụta before shaa anybody ụka mana ịchịchịrị ndị a niile wee na social media. Ha na-akparị ndị otu. Kedu ndị na-eme like that? Ya wụ darụrụ ala. Ya wụ arụrụ ala na m. Then wuchuche ndị mmadụ nke onye pụtara mgbe a na-akpala maazị tike ka na-apụta na-agbụ ka nkịta mba time for that agaala ụlọ mgbe a ga na-ekwu okwu. Ụlọ mgbe a ga na-akpọ expect and not a garden. Na ihe na-eme na onwe ndị na-anya Maazị Nnamdi Kanu busa na ụrụ dị incompetent. Maazị Nnamdi Kanu gụnwa the incompetent leader because you cannot manage the affairs of your group. Court shani ake. This joke will come back to haunt you people. By the time we put ya, and when several occasions, Baga, Lord, eventually, or make my arrival, I got to win Pinto Cucurico, Madame Pinto Cucurico, Lolo Cucurico. But let it be on record. Already to put we had a make it equal. Very people. Ada me him and woke potato and basket, and banana panel more set to get equal. Msana be him. Down on my page. From when we do, everyone he had the money that I will go before the money get him so some madam Ghana social media guinea put it often. Draw pork when the money I pay him. As soon as I may argue on argument. And I may feel my grand argument, don't disturb me. I'm cool. I don't mean we're too much. I don't mean we're good at this, no. But I told me be comfortable. Then when you go to Nganaba, Ngani travel. Never travel. My travel must be in comfort and not with stress. I'm good. I'm good to go. And what you have to be Nga it's unnecessary. Nga about to 50 million. Nga about 100 million. For what? You will have 50 million. In your 50 million, to 20 million, 30 million. Can you when you had a go to me? I'm not gonna to 50 million when they're not going no wow. My motor gonna I'm okay. So I want the man you. Ndị hụrụ na atachi ihe na-abịa akụ ihe nwe ndị anya ukwu ekwenwe nkwa gị kwuo maka ihe iji erite ga na-eme nkwa iri. I would have done that. Ụbọchị m chiri slide ọnya gwọ madam no ị ga-esi mama please no don't do that. Gwakwa m kwuo that thing don't do that. Aka m ka kwụrụ ọtọ enwebedesi mmanụ kọrọ m out kemgbe akwa gị ihe na ụdị nonsense ha na-akọ social media. So biko na ga jee na Maazị Nnamdi Kanu ama m na o nwere ike ihe tụmgba ha eto okwu m zọ n'ala I don't care madam onye mbụ. All from here and make a mistake. And I pay the member. I pay the member, and I get my buy and get it. A book why? Because the mother on your go, Mumna Lulu. And me, the one go to you. Your crime just full and covenant investing.
Adam got school na Babcock. So I grand agum. Ha go yam sa na enwe he bono na ga business a me na no na-eme. Unu get take ya to another level. My son just sit na bata nwanne nya n'ụlọ. Unu ga na go obodo oyibo na abata. Eje ka ọmụ nwa achịrị ndị ọcha. Ama ndị mmadụ eshisha na n'ụlọ. Te mụrụ ụmụ nwoke anọ m chere ha enwe ndị mmadụ amụta ha achị ha wụpụrụ ndị ọcha. Agadi alọ ndị ọcha mụchịchara ndị ọcha ama ha shie. So enwe nwa m kwagoro obodo oyibo. Olet onye kpata ego osi ya na-aga ebiele m ndị nke m. I can hold them. So nwaanyị Igbo achọrọ m ka ọ dị safe for my children. Onye ka m ji alụkwana ya. Ofu onye mee ya apụta n'ọsọ mgbe ya na-akọsụ trọbụl. A na-egbuchicha ya ụmụachi. Ụmụ nwaanyị egbuchi ụmụ otu amụrụ ndị nke m ka esi emu nke. A na-ekwechi okwu ndị anọ ga na-akọ nọnsens. Na-akọtu. Ana na ngọ nọ na nga yes. O kwesịrị nọ na ngọ wee freedom fighting. It's part of it. Onye ọbụla wee freedom fighter na-aba ọ na nga ka ị ga-anọ they put wee pressure. Then asị m pụta gị sị mba sị dị izere Biafra. Mandela 3 times go and read it. Asị Mandela ngwa pụta ngwa were president ngwa ya asị ha no. I will die until I get the freedom of my people. 27 years. Not 27 years. Mandela joined the ANC in 1944. Ganga na 1962 or 64. So back on 1944 and 1962, that's 20 years. There 27 years to 20 years, 47 years. Imagine Nnamdi Kanu not for this struggle. Ọ ga-ala nga ya nọrọ nga ahụ chekọ onye ọbụla ka anyị niile kọwazi mụ ọbụla Lolo Nneka ga-esa alụ. Ama efesịrị ndị amị ebe ọbụla ihe ha na-ekiri nga na-ajụ oyi ebe ọbụla asa na-aga m ga-aga tige ego oke m mana ọ bụrụ otu o si eme gị ụmụ anyị agada ụmụ ya niile n'obodo oyibo ụmụ maazị Nnamdi Kanu n'obodo oyibo enwe nwa ya nọ hie nwaanyị ọ gaghị ebi ụdị anyị Biafra Liberation Army enwe nwa ya nọ hie ọ gịnị dị onye ka a na-aghọrịdị inwenye ESN that's enough ọwụwa mmadụ na this Biafra Liberation Army na with ESN enwetago class ndị iro ga-esusu n'okpuru pata ị ga-amazi onye nwe onye this IPOB ihe Biafra na-eme ekwesịghị ịdị 2 group once i nyere space enwe 2 or 3 group ndị iro mebata and ihe ga-emechi ndị iro chi mebata ha bụrụ ego bụ ige one group ahụ atọwazie ha aka n'anya nke na-eme ka ịtọkwa ya aka n'anya ha chụ n'okpuru. That was exactly what happened in 2021 till 2024 before I kwechi chiwe mkpu dị na akụnyekwala ya ha arịstachara ha kpụrụ egena arịstachara ha 100 men akparịgide Nneka atụrụ na-enwedo onye nche bụ adịkịta portfolio ka onye inshọrans na-enweghị onye na-epetronize ya mụ na enwe onye na-epetronize ha tụtụrụ ha rịkụte kwozie ndị autopilot mebata ka ha nwetụtụ sọpọt nwetụ voice igwe kulikwenụ ọ setụkwala ege IPOB gawa na evangelism kpọkọshanụ ndị otu unu and deal with this bullshit once and for all. Ma ndị na-echekwa n'okwu Kristian na okwu krimi ha shewe na-eche achọrọ m ịma agụla m n'ụtụtụ m ka m kwega enwere ahụ ọzọ ha chọkwara ịkpọ m ncheta m ide ya ede ka m chetakwa na adịra ha enwere m efe adị m too busy ọtụ m ga-aka na nkiri at that time. We must talk sense into some people before ndị akwa anyị kwakpuchi anyị n'ọkụ. So biko general ọ ngị nwebụ ụzọ Chiga no. Okay, Lolo Nneka good evening from here. Lolo, I'm a different body. I'm general, yeah. 2 minutes, general, 2 minutes. 2 minutes. Okay, Ada. Lolo Nneka come back with the reason why Simon Eber to assign code of conduct or take oath. When Simon Eber saw the name of Nnamdi Kanu, he said that he will never take oath because Simon Eber understand what they are doing. Simon Eber said he will not take oath because Nnamdi Kanu name is there. And I want to tell you that Biafra or DOS will never fail. Nnamdi Kanu himself have failed. And I want to make this thing clear here because we have been protecting Nnamdi Kanu. We have been trying to take the name of Nnamdi Kanu away from Simon Eber. But the hookworm and ringworm called me to said that he traveled to Sokoto. And then Nnamdi Kanu gave him a directive that the reason why he worked with Simon Eber. He said that that is the reason why he worked with Simon Eber. And we were outside here protecting him, trying to tell the world that Nnamdi Kanu is not involved. I want to make it clear. Nnamdi Kanu is no more my leader. That is my stand. I have what it takes. No, Mazi. Because can you hold on. I have said this thing in different platforms. Mazi Shike doesn't may continue calling Nnamdi Kanu his leader. Mazi Shina Sanguru may continue
calling Mazi Nnamdi Kanu his leader. Mazo Kenu Okechu have chosen his part. I have chosen my part. There is no how I will keep on calling you a leader. You came in a court where you have access to denounce Simon Ekpa that have been unaliving of our people to the extent that they unalived a pregnant woman in Enugu State. We were also protecting Nnamdi Kanu, but Nnamdi Kanu never come out for one day and said that Simon Ekpa is not in support of what Simon Ekpa is doing. So there is no how I'm going to keep on calling somebody that was shielding Simon Ekpa in calamity that you have been causing to our people, and you want me to continue calling the person my leader. I don't do that, because in this Biafran restoration project, the objective of Biafran restoration is to push Nigeria to give us referendum. And we have said it time without number, we came for peaceful movement. We are not here to as an armed struggle. We have said that we are not coming here to honor life of our people. There is no how you are going to honor life of our people, and now you turn around and tell them that you want to get them Biafra. I will never be in support of it. That is the reason why I said, as far as Nnamdi Kanu have not rejected Simon Ekpa, he keep on telling people that are still visiting him in Sokoto, he keep on telling them the reason why he was working with Simon Ekpa. So there is no need of me calling him a leader. I cannot do it, because I was not involved in that calamity they caused in our land. I was not involved. I have not seated. Round up. We have 2 minutes. Round up, sir. Okay. And what I just want to say is this. Remember that when you spoke with Kanu, he was telling you that the DOS are the people that are stealing money. And I want to make No. What he said is they have compromised on your ground. Okay. Sorry. Because I don't want to say what you did. But I'm just saying this here. I'm challenging Kanu and the Nayana. Not all these hookworm call me to sell and their millions or 100 goats. No. I have to challenge the people that have, because of protocol. That Lolo Nneka say you can also help me to spread this message so that it will get to them. Any day, Nayana, I have given this challenge from 2 days ago, and from that 2 days upward. Any day, Nayana come out again, and Kanonta come out again, these two people, and said that IPOB or Mazi Shike Dosem is the reason why they closed the account in Germany, which is our mega account. Any day, Kanonta or Nayana come out again and said that Mazi Shina Samoru stole our money, or the national coordinator in Germany stole our money. Ada, I will bring the proof beyond reasonable doubt, and believe you me, the Biafran people are going to chase these people. No. They will chase these people with stone, and they are not going to take order from Mazi Shike. And I want to say this clear here. I stand with DOS, I stand with IPOB, I stand with Mazi Shike. We are not coming here to defend them, but we stand on that structure called DOS. Thank you very much. No. Before the next speaker, before we do, General, well, it's your choice to make. But for me, it would be against the organization's ethics for you to come out publicly and say your leader, no matter what, is not your leader. Let's not allow our feeling to override our sense of judgment. Let's follow due process. For now, I follow really due process. Do not divide your house. Do not divide your house. Control your anger. Control yourself. Is not my president. Or an acquire treason. Please. So since you are still a member of IPOB, Nnamdi Kanu is still the leader of IPOB till death, until proven otherwise. One is not guilty until proven guilty. Please. I'm not but at the same time, and you must guide it. They will generate, my friend. But please control the anger and let's do the right thing. Udo? For the viewers. So, Lolo, first of all, I think I can go to you. I like your tenacity and your doggedness, because this boy in Austria, I don't know in Austria. We he was even posting. You are paid at the decided. You got to go. You know, I want to have internet noise. You are on ground. On ground, you join mobilize 1,000 women by tomorrow morning, or the possible as a woman leader. No, you don't never know it. And today you are seeing it. Now, let me tell you something. The man, he come out and now Sanda for the Nabia insult or attack. Open the yoke because I know they will. Only one man and a big kid who have a national coordinator. Mazin Nnamdi Kanu want Jackie administer to that guy. You know, Mazi directly administered to that guy. Mazin Nnamdi Kanu to that guy. You wicked Google. Now we have a national coordinator. Simon Ekpa put on Facebook, posted about it. That we there and threaten that more we found out. And one year if you want to go before money, if you want to go, we are all this market men buy only one market in
to that market. I want to get the job of that man. I'm not chairman of that market. And I want to and Lexus straight out here. If you want to go send the job that man, because one may help Monday. Then, oh, we can't buy the Livingston on the US. Why has I more on I visit at home? The Livingston on I think we have about think tank. And I know to carry out the atrocity. The Livingston, the man, only kept an hour Sophia, and Sophia Bonnie, it was the senior one, it was the Gaffer. Now the first person put on our internet, and I only man in the car, on a working agent and Anna. The man one them as in the car did not caution the woman. I know people like us fight to go over Sophia. He went that went oh man, I go up in another way. That woman, the man didn't go to get another this 100 group. Yes, now that if you want to go track on on social media. The man and down on this 100. So I didn't have to ask what is going on.